n'isi njedebe o nwere ihe ọ ga-ekwu I just submitted in the politics where I was keeping the quantity. I will go on Omanichi Highway. onye ọbụla gee ntị ọfụma meeting a ga-ebido n'isi maka na eje m nwa aṅụrị mgbe ọbụla njide ebido ya mana ọ bụrụ na unu si na meeting a ama bido n'isi ngosi unu dị na-eme Mama, ina maso mma no. Obodo adakwa gị mma n'ahụ. Eziokwu nwa m. Eletu iri adị. Ọtọgbolo onwe, ọ dị mma. Eh. Nnodia. Emalike isi. Ya bụ na esitere m ya. Ọfụma. Mama. Na-eri nri ya na-eri ya na ihe niile adịla mma. Ihe niile adịla mma o. Onwe nsogbu dị. Ọwụ gị ga-alụ m. Ngwa ka ị bịara nụ. M ga-achọ ọnụ nwaanyị lụrụ m. Ị chọrọ simenti kwuru gị nri? Mba. Iri juola? Mba, kaadị mmanụ nụ. M na watch weight biko. Ọ dị mma. Mama. Kedu maka Uncle Ena? Uncle Ena nọ ya, ahụ dị ya. Ma ya nọ kemgbe. Akpago ka o nwere ihe anyị na-akpa maka ya. Ihe ụfọdụ na-eme. Ọ dịkwa na mma? Ọ dị nnọọ mma, ọ dị mma. O nweghị ihe meganụ. O nweghị ihe mebiri nụ. Mama, o nwere nnọọ ihe m chọrọ ka arụ ebe a. Ihe dị ka gịnị? Aga m akpọta ndị ọrụ. O nwere ihe m chọrọ ka a ga-akụtu ebe a. Eziokwu? O nwere ndị m chọrọ ka arụgasịcha ebe a. Ugbu a ka ị bịara nọ? Mana nke a ga-awụ next week ma m bata. Mgbe ị batara n'nwa m. Ị batara, ma ga-enweghị nsogbu, Mama. Good afternoon. Nwa m, ụtọ m. Nọ, Ma ọ mụ ka ị na-agwa? Ọhụ gị bụ Stella. Ịwụ ụtọ m. Chineke, mama, ị kpọrọ ụtọ m ụtọ gị? Stella wụ ụtọ m. Ụtọ gị wụ ụtọ m. Nne chere m aga butere gị oche. Aga butere gị oche n'ime ụlọ. Mba. Asọgbula onwe gị. Gawa ebe ị na-aga. Ọ dị mma. Nna lakịrị gị ugbu a, lakacha m ụkwụ zọrọ n'ala. Ihe ga-emere m ugbu a, nwachọ nke ilezie nwa anyị ugbu a, nri dị na kichin gị ga ebe ahụ, gị ga ekutere mkpụmkpụ na ọkpụkpụ anụ ahụ gụtụrụ ahụ ya atajuo afọ. Nne, ọkụ ịhụla ya iwu na lọv m. Ụtọ m ga-abịa metụ m ahụ. Ya metụ m afọ. Ụtọ m ụtọ bịrịbịrị. Mama. Mama, mgbe ị batara, gaa ọfụma.
Ọ sị gị kwuo na ọ ma m Ka ọ na-amụ ka ihe eji m na-eme. ọgwụ ya ma m ka ọ Nwa ka ọ na-akpọzi ụtọ. Nwa ka ọ na-akpọ ụtọ. Nwa dịkwa egwu. Ọ kpọrọ m ụtọ. Ka m kọwara gị elu. Ụbọchị akara aka erugo. Mụ na-ekpekụzide ekpere ya bịazie na gaa. Ya bịazie gaa. Ana m echezikwa uche o. Ya na-eche m uche. Ana m echekwa uche. Ndị nwekwe ka arụ m si eme m. Nke mụ bụ na-eji dị m onwe m aka. Sọsọ ihe m na-afụ bụ ọnwụ. Anyị ga na-eje gwafa na ya ma mmezi. Mba, ọ gagonu. Ọ gafego. Ma nkụzi nke ka njọ bụ na asịkwa na nwaanyị oge. Nwaanyị oge ikwe ngwokwu iji si na ide emezi nsogbu. Anyị nwoke taa ọ na-asọfụ ụsọ. Nsogbu adịrọ. Ọ chinwe ikpe. Nwanna, kedu nke ikporukwa ebe a na-eche? Kedu ife ọ bụ? Nyekwa niile ọbara mgbali elu, kedu ife ọ bụkwa? Nke na-ese? Ọ bụrụkwa na ndị nwunye anyị abụọ nwụọ n'ofu ụbọchị, gịnị ka anyị ga-eme? Ọ ife ka ikporulu ebe a na-eche? Ndị nwunye anyị na-abụ nwụrụ. Fa nwụrụnụ? Fa bụrụ ọdị ndụ ọnwụ ka mma. Odekwa m aghọta ya chaa chaa. Kedu ife ị na-ekwudo ife a? Ụmụ nwaanyị na-eme mpụtịkịrị, kedu ife fa na-adịrị eme? Ya ka ịbịa kporula ebe a na-eche apụ arụkwọ gị o. Kedu inugbo nọ nnukwu na nso nkwugharị afa na-akwụgharị na-etugharị ụmụ nwoke pịam na-alarụgharị. Onye aka mma? Onye na-aka mma? Ife ahụ ya emefa ka inunugbo n'ụlọ nwee ebe ụchịcha jebe asị na ikpe ka akpọ ya na ọkụkọ. Ọkụkọ agba edu. Ya bụ ụchịcha abụrụ ezigbo mmadụ. Anụnugbo ya. Ekenekwa gị. Mana ụdị ihe a ga-ewetara n'ezinụlọ anyị ezigbote afa. Ọ bụrụ na Eliza nwụ ugbu a, ụmụ ya ga-asị na ọnwụ kwanyere n'ọnwụ gburu ya nụ. Ka nke nwa dị n'obi ga-ekwu ya. Ị mara onweghị ịhụnanya ọbụla nọ n'etiti mụ na nwa dị n'obi. Ọ bụ eziokwu, ọ bụ diọkpara m. Osote ya bụrụ Emeka. Ege m ntị, ọnwụ Elizabeth ya bụ ya aka m mma ka m gwazi anyị nke bụ eziokwu. Ụmụ ya ekwue na ụmụ ya ekwue na nwe mgbe ife ma anya na-afụ na ife akọ. Nke anyị ekwesịrị ịmapụ ya obi. Ọ bụrụ ụmụ ya ọnụ mesisiba unu kwuru ife sọrọ ya ederi ọnụ nra. Ka njụ anyị ọ na-amaka ụtọ ka ya ụtọ na akịrịka ọ na-akpa ya n'anya. Ụbọchị na ọkpọrọ ụmụ nwoke ọ na-eso ya okpota n'iru ya a na-apịtọ ife nwa. Ụbọchị sọ ya okele ya ọmaburu ya odebe na dimkpara ka ya ọ na-adụgharị ọ na-etike na ife tinka na-eti igwe. Onye aka mma mgbe ofe anwụrụlọ ekwugbo okwu ka esi ekwu okwu na okwu na-enwe iru. Ọgwa m ife na-agwa m ife nke a. Kịta ahụ kwuru ike n'ọfụ ka ịfụ. Amadụ nnọọ ife ikporo ebe a na-eche. Ọrakwa gị ma nke ka ma aka dị mma pọshi n'isi kama na imetakwo lụtakwa na asị ometa buru imetakwa isi okpuru n'isi arakwa gị ma ekweghị na ọbara mgbali elu pim jee aga ị na-ekwuru ndị inyom anyị kedu maka gị nwa akịrịka ha na-akpa ị n'anya onye aka mma arakwa gị na-ekwu ụmụ nwaanyị bụsa akwụna ụbọchị na osi ụzọ gbanwe nke na-alarụ n'ụlọ ugo nke ekwu maka nke ahụ. Mama, maka gị ka njebela akwa mama. Maka mụnwa? Ana m atụ egwu maka ihe ga-eme n'abalị echi.
ife ga-eme gị God ọ ga-eme enwere m nsogbu mana ka m jikere gị ọ bụgodị na m anwụọ kịta onwe efe menụ ịma na ka Chukwu si wee chụọ ya nụ mama mana ịma na nwaanyị oye sika ama m na nwaanyị oge esi ike mmadụ mana ike ka ike ga-ezụta n'ụzọ iwefu nke ka m nkịta ọfada bịa ka ịba n'ụlọ biko ya ka ị na-amawalụ mkpu akwa ka ụmụazị bịa ka ịba n'ụlọ ịba na-etiwa mkpu a nwụzi ya gị na-eme ịka bụ ụmụazị aka na-enye gị ala mechie ọnụ Lega agụdịbele ugwule ka e gbiri nna gị egwu ajọghazi nwanne m ahụ nwa mụchidịbele ugwu ala ego ọwa dịbe agbakọta nkụchi ekwuo woda level eji orime na amara m na ya ka ọ na m ahụ nwa mụchide njede wachi ogori n'ugomba ọ bụrụ ilu onye na-ewe m mmadụ kwa adole joba ile ben ai kobo iya kom wa okagala aleshu bayi na mana anu eshu no no work ya de wakwa ọ bụrụ ilu nwokele bịa dị nwoke ji bụ mmadụ nwoke n'ome oko o ji ememe mgbe ọ bụ nwoke wepụta mgbe kwala fọdụbele eji ori ewemere mgbe ndị na-achịchakwa nwokele ifuru ejo ihe nje na mbụ na jo na-awa ogo ọwụ asịkwa m kwuwe ekwuo m ndị be anyị asịkwa m ekwuo anyị sigi ife melụ n'anyasị apụtago n'ife unu mana ikwikwi na ọnwụ gbara akwụkwọ mụọ bụ nwaanyị oge apụtago ime ife asịrị m mee Eliza ọ bụ na gị dinere nwoke ọzọ pụta ebe a bịa ṅụọ iyi a mba mọmi biko anwụkwana iyi a maka inwe iyi a mọmi ị ga-anwụ taa pụọ ebe a ịchọ ka ife gburu ụmụnna ugbuo gị pụọ ebe a tupu nwaanyị oyi abụọ gị ọnụ Eliza bịa ṅụọ iyi a ịṅụọ iyi a ị ga-anwụ ṅụọ ya tinye aka n'ime nkata anwa were ọjị anwa taa ya ịtacha ya ino ya ana m aṅụ iyi na kemgbe di m ji nụọ m mụ na nwoke ọzọ aka emekọnọrọ ọsọsọ di m bụ Nnaka bụ nwoke mụ na ya mekọnọgo dịka di na nwunye ọ bụ na mụ na nwoke ọzọ na-abụrụ Nnaka emekọgo iyi agbuo m ọjị a chiga azụ Apolonia bịa sekpula n'ebe a mee ka Eliza si wee mee ṅụọ iyi a ọ bụrụ na ị ṅụọ iyi a ị ga-anwụ Nnamdi mama anụrụ m ihe dum merenụ kedu ihe merenụ anụrụ m na nwaanyị oge si na that your will be mother-in-law ga-anwụ pee n'abalị a ya na nwunye die mama hapụnụ m aka na hapụnụ m anọrọ n'onwe m akwa m jila n'ihi gị si n'ime ụlọ bịa ebe a nọrọ hapụnụ m aka ka ihe ọkwanụ onye lecha nna anya ya wụrụ n'udu nwaanyị a udu nwaanyị a ka ị chọrọ ịlụ nwa ya nwaanyị akwụla nwaanyị akwara atakata agbụọ nwaanyị na-alụso ndị mmadụ ọgụ nwaanyị akwụna ka ọwụ mana ọ zụgidere nwa ya wụọ ofe ji ruo n'ụbọchị taa mama chekwa m agwa go ị hụrụ Stella
alụọla m Stella alụjimachakwa ya. Ọsọ eluigwe ya ọda ala gbawa alụọla m Stella. Ka m bụ ugwu a ga jike fọrọ gị n'ụlọ a. Achọghị m nsogbu. Biko, biko. Nnamdi, ọ kakwara gị mma o. Ọ kakwara gị ma na ị ga-aga daa ebe ị ga-achịkọta anụ ahụ gị. Nnamdi, naghị m agwa gị o. Naghị m ịlụfọla eluigwe. Atara ha gbara ahụ m ugbu a. Ikechukwu biko bịa lee agụ adagụ. ka esisizi na agụ adagụ gị sinsi nya afọ ilibe nne bịa lie enu biko ọ bụgodị nwa obele o Kedu ebe mọmị mụ nọ? Ọsị m bịa lie. mọmị gị na mọmị nke m nọkwa n'ime na-alarụ ụla. Ụlakwa? Hey! Chineke nna m. Bịagodi ife akwụla ọnwụ. Hey! Bịa ọnwụ ọnwụ ụlọ ọnwụ. Hey! Chineke m bịa. ngwa kabi anyị ga-anachite azụ banyelekwa afọ ọzọ na ndị ịkwarịchakwụkwọ maka akpati ụzọ ahụ ya ka ịra arụ egwu edozisigwe m ibe niile na-abịagwo n'usoro gị n'ọnụ n'ụtụ n'ụzọ eburu fana abụ bubata ọzọkwa mba nọ a na-agwa gị n'ime ndị eri onye lụtaghịzi ihe nwaanyị oge gwa gị kedụ nke bụ n'ụtụtụ danna nke ọnụ n'ụtụ a dabasịrị onwe ka o si adị m ụmụaka m ụmụnna ụmụnna aka ọpụtazi na ava ya afọ ozu nnefe anya tupu enyi eva ka nnọnụ gị ihe biko gịnị ka ha ji ozu mmanya eme kedu ihe ha ga-ata ya ha na-eri ozu ngwa ha hụ na-enigo mama ha ga-amata n'ime onwe ha na o nwere alụ mama ha kpachiri ntị na ọbịa eji nye ha ka ọkụkọ ịmakwa na udo ndị ahụ niile eri agwụkwa pịa adịti ha na mọchụarị ọ dị ka aka ekwe na ha nwụrụ ha bụ mbụ
Ojinna ka nwanne m nwoke nsị gị na ife ha bụrụ ezigbote ife ịtụnanya ya na ife gbagwoju anya ịmana nna sị asị mụrụ nke nna anyị si na ụwa keme ji ike dọgbu nchi saa na ofu nje okpotokpe asị kedu ụdị ife bụ ife nke obi m na-agwa m na ụmụ nwaanyị a ji anyị na-azụ okwe ka ha nwee ike mara ha ga-eme ele ụdị ihe na-ekarịrị nka uche m na-agwa m ụjọ karịa udene masị karịa nkakwụ n'isi wekpuru na apịtị dị iche ife niile lụọ alụ ma ntị atụrụ ma ntị ebunu wee na-anya mma n'iru ka ha mara ihe anyị ga-eme kedu ife anyị akpụ ife nke a biko ife bute ife nke a afụnụrụ ụdị a n'ezinụlọ anyị echekwa na ikwesịrị na ebe ị na-alụ ụlọ nsị ka mba nọnyere gị ime otu ị nọ na m needed to be with you nna kedu nnọọ ka ka m ga-esi kwụghachi gị ụgwọ ịhụnanya niile anyị na-egosi ma mmekwara na igwele m ga-emere ya you know I love you so much hey ekene ka m Chineke nna mee ka mụ na gị na-abụ mata baby guess what m ga-abịakwa ụgwọ isi gị n'izu ụka abụọ na-abịa abịa oziga ya bụrụ tata eziokwu m ga-abịala now. You know, I'm traveling first thing tomorrow morning. What is in Kogana? Not is it Kogana? So when I get come on, no, I'm still with you. Don't worry. I'm gonna bug enough for you. You know? All right, take care of yourself. Bye. Yeah, come on. Okay, ho. Can't talk with you. They can't talk with you. Eheroge, I'm not bugging our phone, okay? All right? Bye. Hey, Nekekon. Adioma. Obi ọrụ dịkwa m oge m nọrọ na mọmị gị na ntị gị. Otu Chukwu na-esi gosi ndị ụwa n'aka ha dị ọcha. Nna ekene m Chukwu. Ekene m na Olisa bi n'igwe ka o si wee gọọla anyị. Ifere wee mee ndị ile anyị ekene ka m Chukwu. Mana gụbụ mafa gị. Oge afọ m bụ Stella. Hey! Na, afọ maka enwe otu ga-adị na obi anwụrụ anyị ị na-enwe na nke m na-enwe ka inye m ife nsoli kobe n'uju inye m nye gị. Ị na-akọzi akụkọ gị na-adazikọ yara mee ya ka ezi nke bụ ihe mmekọ nwa ka aghọtara m ka kọwara m ọfụma. Itinye ife n'ife iwe nsori isori itinye ntinye ọ na-aga ọ na-atọ itinye m tinye ara adịkwa gị isi ọ dịkwa gị mma ị nwụkwara ala nne gị ka ndị bụ na-eji kpọrọ ọgwụ ego jee ka m kwụcha biko anwụkwala ama n'ụwa gị otu ede bịa hụrụ ọnụ gị iji eri ji na ede agwa m ime onye ibu ka nwa gị otu siri isi gị anya ihe dị gị mma ihe ife na-afụ na ma nke ibu ebe nke ibu n'iru ọ dị mma ị na-eri gị nsọkọ anwụkwala anwa ara adịrọ gị dịba anwụkwala anwa asị m n'iru pụọ nga na-ekwu okwu omedebe n'isi ị naghị ala ngakwa ka ntị na mụa ka ị dọrọ aka ị na-esi amụ nna anya wee dobe m aka ọ bụrụ na nna gị ji gị gwọrọ ọgwụ ego jee egwu ya ka oge nwaanyị sikwa ife ome ịghọtago ị na-esi amụ nnọọ anya ka otu anụnwa ndị nnọọ ka otu a nsi adị nnọọ na-aga n'ụzọ ịmakwa na mbụ ndị ọgaranya ị na-esi amụ nnọọ etu anụnwa bụ ịbịa gwa m okwu arụ adịrọ gị isi adịrọ gị mma ishọt bịa gee ntị eji nwaanyị nna agwabụ gị ya n'ọnụ ọ dịghị ka egwuregwu ịnwa anwa ịkpaso m ma ọdọ maka ọzọ mgbere akụwa gị isi ara na-apụ gị ke na-eme gị abụọkwa m ụmụ kịrịkịrị ụmụazị a juru n'obodo ije eti apele ịnwa ya nwa ngosi gị nke onye ara onye oshi ka m gwa gị agwa ifuru nye ị na-emechi ọkwa ihe ibu ebe a nweta gị ifuru nye a m ga-esu gị ya nsuo gị ya o ị ga-afụ ya ka ọ dịba
ama esu gị nsu ya ị mara na ọnwa ka mbụ ị ga-afụ ya ka ọ dịba bịa ụmụaka bịa n'aba ọsịsọ chere nke bụ Ikechukwu ọpụta na mmadụ eri nne n'ụlọ ata telefon na-agarịrị ka anụ na-enwere ume dadi si nne nya ngosi gị ịfụnanya buteli gị nne ka ilie na-arụ anyị mere ịplan wita ntị adị aneke gote akpati ozu dadi akpati ozu na-eche ka ma ọmị m na ntị Eliza nwụọ hai ifunu mere ajọka o jogburu nka kwụsịgbu udene ọjọka anyway ekene ka m Chineke nna ka o si gaa ọlụfa unu afụgoro na aka fa dị ọcha dadi mana ihe unu mejọ njọ ọjọka sọpụpụ gị ebe ahụ si n'ebe a pụọ ụmụ amaka ekwu ọka na-ekwu ya elimo biko bụ na asụkwa na anyị gakwa nụ na anyị biko gbaghara ọnụ mmụọ gbaghara ụkwụọnụ nwanne m nwoke ana m ayọkwara gị na Apụlo unu gbaghara anyị ọnwụ ugbu a maka anyị chọpụtara na gị na Apụlo ụmụ nwaanyị kachasị ibe ha mma n'ụwa niile a site n'omume obi unu biko ọnwụ ada neke na ọzọ na-ebo mahịrị anyị ihu a sị na anyị kwanyekwurelu unu ugwu n'ihi na anyị kwanyere ndị ụmụ nwaanyị anyị ugwu ha akpa nku wee na-efe n'elu na-efekwasị anyị n'isi unu wee kwe nsogbu adịrọ anyị agbaghalụgo unu gbọ anyị bụ ụmụ Chineke anyị agbaghalụ mana ka njike n'ụlọ ọ bụrụ na anyị nwere ụdị ajọ obi a unu nwe ọdụnụkụ na kaadị ndụ mbanụ ọkwa anyị na-esili nne unu na-eri anyị ka esi ebe anyị unu ofufe unu eri eje nwụọ uche mmadụ agbajelu nwe ebe ahụ ọka iwee fụ ebe mmadụ gwara mmadụ unu na-abụ che na anyị na-akwụgharị na-esogharị ụmụ nwoke na-efegharị mana unu amụrụ na anyị ma ihe anyị na-eme maka ọ bụrụ na anyị ma ihe anyị na-eme mgbe unu kwute okwu na a ga-aṅụ iyi anya sị na anyị ada aṅụ mana anyị nata iyi ṅụọ n'agbanyeghị na o megidere okwukwe anyị ṅụrụ ya ọ bụ na anyị si na anyị ada aṅụ ihe unu ga-asị bụ na onye eziokwu na ha na-eso agba akwụnakwụna biko apụrụ iche m bịa ka anyị jee rie nri na nne ya ego ka efi na feche dị ọ dị ka etu a udo dịgo ọ bazuru ụlọ na anyị na-eje amụ ka esi eme judo na nya ọgụ ndị China kọmfu na judo ọ ka bazi ụlọ biko mbakwa ọ baa uru kpachasịkwa uru ike mara na ndị anyị na ha na-eme ihe afụrụ anyị ụta isi fụ ha anyị ga na-ejekwa ọ dị maka mmadụ gbasie ike maka ha nwekwa ike ịgbanwe echi mana nsogbu adịrọ ife anyị kwuru eziokwu ka anyị jee na-amụ ya ka anyị mụtapụ ya nnọọ ọfụma maka na ewepụ na anyị je mụọ ya ndị aka egbukwa anyị gholozuo aka elozogo anyị eti anyị ihe ka tinkatipa Elita ọ gịnị apụ biko abịarọ m nnọọ ka anyị kọọ ọnụ ma ọ so okwu taa ife dị mkpa bụ ihe kpọta mgbe gị abịa m ka anyị na-abụ chịkọọ isi ọnụ nwaanyị ka anyị ga-esi wee buo agha megide ha bụ ndị na-emegide anyị akwụkwọ nsọ pụrụ ya otu a biko nne etu anyị si ene mfụ anọrọ m mma be di m obi adịrọ m mma ada anụkwu m ka esi anụ nwaanyị etu a ka ọ dị ga-amụ m ka ị nọ mma n'ebe obi adịrọkwa m mma ifugoni anụ nwaanyị ka m ji wee sị ka anyị na-agbagwa ejikọ aka ọnụ n'ihe a na-eti mụ na gị ka tinkati pan ọkwa na-arụ mmadụ ka igbiji gbe ya na-ada nne nke o tiri m n'abalị nnyaa gbara m isi tinye n'okpuru oche anwụchagokwa m ọ bụrụ na ọ bụrụ onye dị ka gị ma patakwa iro sa akwa bụ ihe na-agụ m a na-eme anyị ka anyị abụọ oru
onye ka ndị si ka mbịa ka anyị na-abụ jikọọ aka ọnụ mara ife anyị ga-eme ka anyị buso agha bụ ndị a na-ebuso anyị agha. Ọ ka nnọọ mma otu ọ bụ n'ọnụ gị ka o si pụta. Ọ na-amasịzi m n'ọnụ pụta atọ nga atọ onye ka kala ibie mara ife ikwu amaghị ibezie ịfụrụ na etu afọ anyị amụchago ụmụ zụọ ụmụ anyị ịka mụrụ amụgo m onwere gasị na ma mụrụ nwa zụchacha ụmụ anyị ha too mana n'ezie ka anyị si dị ọ bụrụ na ndị dị anyị nwere ego ọnụ n'iru ụmụaka na-emechu anyị iru ka onwe nke anyị mee dịka mụ na gị na-ebi ka ụmụ ogbe ọnụ ntụ ife anyị fụrụ nwunye kịta bụ afe krismas m ịka akpatị m ka ọ bụ nwere ụdị ego dị anyị nwere di gị nwee ego nke m nwee ego onye ka anyị ji wee sị na ọ dị mma ka anyị jikọọ aka ọnụ maka anyị ga-esi wee mee ha ọ bụ ọzọ afịa nwa ka anyị kwere anyị zụọ ọ bụ ọzọ ọlụ ka anyị na-alụ anyị tọgbọrọ nnọọ chakom afọ kuma ya ga-akọlụ ụdị fa okwu gị dịkwa mma okwu gị dị mma mana kekwana ihe anyị ga-eme ha dị mma onye bụ na atụkọ elu ọnụ anyị kwọkwuo mamịlị ọnụ ọgbọsi ofufuru nne ọkwa ịma ihe ndị China na-akpọ judo na karat ebe ya etu anyị ga-eje mụ ya ọ na-atọ gị amụ adị adị m n'ihu anyị ga-eje mụọ ya ife ọ na-agba ịpụta n'ụtụtụ ifu mụọ ya ibe anyị ka ha na-ama asị na ọjọọ gị anyị eje m ya ka anyị bụ na gị wee nwee ume nwee ike na ume anyị ga-eji wee bu so ha agha bụ ndị na-ebuso anyị agha anyị ga-eje mụọ ya anyị gbacha anya bọsọ nwee ike na ume anyị wee mụọ ka esi ịma na asị oti ọkpọ bụrụgodo zọti ya akpa aja tupu ọ na-eti mmadụ ka anyị ticha akpa aja onye bịazikwa anụ bụrụ mmadụ anyị ọgụ abụrụza nke anyị na ya nke ọ na-agba eti mụ na gị ewo biko ọkwa mmadụ na-abụ ofu nne m ofu chi wee kekwuo ofa a na-asị na ofu nne na mma na ọ bụrụ ofu Chineke mana ndị a dị m ka ofu Chikere ịghọtago anyị ama akwụkwọ na-eche ka etigbuo anyị na-abụ ga-ama ka anyị ga-esi wee mie ka anyị wee buso ha agha bụ ndị na-ebuso anyị agha nwanne m nwaanyị ihe niile ikwu kịta dị mma sọsọ ofu ihe na-ewute m kịta abụọ na anyị ga-achọ ihe anyị ga-eme ka anyị nweta ego maka ihe a niile kwuru ego ka a ga-eji mịa ọkwa ịma onye ka ha ji buru ụzọ napụcha anyị ọlụ na afịa anyị na-azụ mana anyị ama nkwezi ịma na etu ha ntọ gị n'aka gị nwee uche ihe dị mkpa n'ime kịta bụ jee chebe ya ka mụ chekwuo ka anyị mara ihe anyị nwere ike ime ha ghara isikwa anyị kwụsị ka wee nwee ike na-afụtụ ego maka na ihe anyị na-achọ kịta bụ operation bulldozer onye anyị nweta ịkwatu mgbidi karat nke ọbụla ọ bụ anyị akwado ọfụma nkasị mụnwa nke mụnwa kakwanụ njọ Eliza nwanne m ọkwa ihe njisi ka nkene gị ifuka otu isi wee hazicha ihe niile wee mee ihe niile kpokọnata ya ọga ọfụma amarọ m eziokwu ga na gị ịma na ọ ikwu amaghị ibezie ọ dịkwa mma na ozugbo ntụnyekwa gị ya bụ alụ gị ma nabatakwa ya anyị wee jikọta aka ọnụ ọgbakwa ife dị ka ya ịma na a sị na ọ bụrụ na a nụrụ agha udo ama ndị o nwere ihe nsị ka njọ gị biko anyị ka ga-anọkwa na politiks onwe fome afọkwa m ihe ọjọọ dị na nwaanyị bara politiks o nwere ihe ome sọsọ ihe mee na ya bụ na nwaanyị ọbụla gana na politiks ga-abụghị na-asọpụrụ onwe ya nwee nsọpụrụ nye onwe ya nwee nsọpụrụ nye ezinụlọ ebe o si pụta na-elota na ya bụ nwaanyị etu anyị dị n'anya ọ bụ na ị ga-eje fụ mma Nnamdị banye n'ụlọ na jee gbanwee afọ anyị ọ dịrọ mma iji jebe mmadụ biko ile na ọ baghị nwere ife ome mana lụtakwa onye Nnamdị bụ dịka ijeluo isi mama Nnamdị na na-ekene ya ijekwa ewenite ụkwụ batakwa ogbo kpachapụ anya gị ịma na ụbọchị kịta adịrọ mma ka mgbe ọsọ ga chenje ka m nata n'oge ọ dị egwu nne nwanne
Beba, Stella. O nwere ihe obi m na-agwa m na Stella nọrọ ọfụma ebe ọ nọ. Gịnị na-akọ? Stella ada nọ n'iro ruo na amana n'abalị. Ụda nwa taa na-akụgokwa. Ka bụkwa eziokwu afụrụ m ụdị a. Elo unu na ife mmemme bụ ka njeke n'ebe Grace nwee ka m ruo ebe a ka mmalụ nke na-eme eme ka njebe ka m bịakwa. Hello? Kedu onye na-ekwu? Nụ. Gịnị? Na ụmụ ikolobịa dakpo nwa nwaanyị. Tiwe egede o ji ama mma ugwu nwaanyị. Kedu na ọgwụ kedu na ọgwụ ebe ọ bụ? Kedu afọ na ọgwụ a? Amago m ebe. Ana m abịa ozugbo. Na ụmụ ikolobịa dakpo nwa nwaanyị Stella wee napịa ugwu eji ama Ndo na ozugonu ị ga-ebuzi onwe gị. Adịkwa egwu. Ọgụwa bụ dị mbụ ebu mbụ. Ke ihe ji na-ekposi gị ike otu a. Ọkwanụ na oke ka maka egbuo gị. Ị na-ekele Chukwu na o nwere ihe ọ bụla ha metere. Ọkwa na ha bụọ ya. Ọ dị egwu. Onye bụ ife na-ebe jide onwe gị aka. Ya ka iji gwa ebedebe maka ife gịnị dọkịta enenesigo ya arụ niile kwue na ọ nwere ife mee. So ndakpo kafa dakpoli. Fichaa anya gị. Ama m ihe ọ ji na-erute gị. Ọkwa maka Nnamdị. Rapụ akụkọ ahụ. Ị ga-afụ ihe ga-eme. Nnamdị na onwe ya aghọtakwugo na ọ nwere ife dị njọ dị na ya. Ọkwa ọbịa neteghị gị. Biz na-akwa. Emechi ọnụ gị ebezina ọzọ hapụba. Ekene dịrị Chukwu na ha egbu ọ ga-egbu. Ọ bụ na ha gbu ike ihe m aka akọ. Kedu ihe m aka akọ? Ịṅụ na-arụ ọgwụ a dọkịta nye ịṅụchie ya anya. Ọkwa ọgwụ onye ịṅụchi na-arụ ọgwụ a anya ịfụ na ị ga-enweta onwe ya. O nwere ife mee ichezi na alụ Nnamdị abịagokwa belele n'ụlọ ọgwụ. Kedu ife ọ bụ? Ndị nọfaba na-akọwatala nọ ọkwala ike o si adị n'ọnụ ọbịa bụzie nọ Nnamdị ọrụ ofe ife a ozugbo ịbatakwelu mmadụ arụ ọkụ. Nne m ọ ga-adị mma analụ na-aṅụ ọgwụ ị na-eli nri zuo ike n'ụlọ ọ ga-adị mma. Naya Nnamdị hapụcha ihe niile mere eme. Ihe ga-eme ugbu a onye Stella aka to get over this. Aga m echefu ya. M ga-abọrịrị ụbọ ihe mere Stella. They must pay for this. Nnamdị, kedu ka ị ga-esi nwetakwa ha? Ọbụla gị hapụrụ m. They must pay for this. Ebe ndị a nwere obi. Ebe ihe nwere obi. Were ihe Stella dosara m. M ga-abọrịrị ụbọ ihe mere ya. Nnamdị, o zuola. Asị m ozuola. Lee mmanya ṅụrụ. Were mmanya. Ozugbo Nnamdị. Ọdọọdụ. Ozugbo. Ọdọọdụ. Ozugbo. Mọdụ mmanya. Otu nwa mmanya. Ozugbo. Nwa mmanya. Biko, ozugbo, bezina. Inugo, bezina. Ozugbo, ficha anya mmiri gị. Itozi ebe a sọsọ gwa ọdọ ebe a na-ebe akwa. Stella ndo o. Kekwa nke ị mere. Ifugo n'ụdị ọnọdụ fadebelu m. Ọgụ analụgo m virginity gboo analụgo m ya. Biko, Ifugo. Chineke kasị je.
ọ dị mwutari nne ozugbo ebezina biko onwe ebezina ịnụgo ndo onwe ndo anyị ka si obodo na-abata masịzie ka anyị bịa mara ka ị mere ndo o nne na nna ịkwanye ebe ka fanos fajr afia na ya fa bata igwe nọzi ebe asọgụ na-ebe akwa ịchọ igbu onwe ozugbo biko ịnụgo picha n'anya mmiri ebezina ọ bụrụkwa anya bụ n'ụwa abịago na njedebe ị na-anụ onye ọbụla ma n'ịbụ ezigbo nwa gba ndị anụmanụ a nkịtị ndị na-amarọ ka esi achụ nwaanyị chụta nwaanyị va na-eme ya n'ike were iwu obodo kpọdụ ya isi naanị ozugbo onwa m biko ịnụgo nkịtị ụwa aka bịara n'isi njedebe ife aka emebisira ejekwala ụlọ ọgwụ njego ụlọ ọgwụ fụ ndo gbafa nkịtị na agwọ ọjụ gị ọdụ ga-atụ onye ọzọ ọhụrụ ndo fa ga-afụ onye ka gị ike famezie ka famenya ka fa semestela fafụ na Peter na Paul abụrụ ofe ife ịnụ ndo ezigbo nwa anyị ga-abịa naba ịma na anyị kasị obodo nata ka anyị jezuo ike mbekwa m ga-abịa mgbe nne gị na nna gị nọ ka m bịa zie ya ozi ezi m n'obodo ka m zie ya picha anya mmiri ozugbo chigoro m ọchị ọkwa na anya mmiri kasịra ji achịziri m ọchị mana nsogbu adịrọ Mama. N'oge ị nụrụ na dere pụrụ Stella ụtọ mama ihe a na ọ na-eri mkpụrụ obi m mana gị ma ezi ike tụrụ m achọta ndị mere Stella ihe ịmana ndị ụzọ agala the whole village ihere na-eme nkụzi m nna m ji alagara nwa ahụ mana ugbu a ha repụrụ ya attention ihe a gawa ọkụ mana eji aha ndị na-ekwu mba orube nke otu ahụ nke ga-alụ Stella gịnị ahụ m nwa n'anya anụnụ mama agina ko sege nusa ala hina ko de gem de ala hina ko de ga lu nwa ahụ agina mere imojo ọrịa ndị ahụ repre bigre ugbo ị na-ekwu ihe ahụ ịma ọ bụ ha ọ bụ HIV mama I can't go back abịala m nwa ring ya nwa m chọrọ ịlụ alụ abịala m ya ring ọta ihe m na-ekwu chere ma achọ n'oge ọwụ nwaanyị niile akwụ agbịlere nye n'aka ka a na-alụ ọwụ ha niile ka na-alụcha mama achọrọ m ịpụ ana m aga ọfịs ị chọrọ ịnọ na ya adị mbata ka ịkpa aga m anọ n'ụlọ ọsọ m ga n'ụlọ ma ndị mmụọ na-akpali ọkụ aga m eso ga wụrụ m headmistress Kenemizi. Odi pigizi kolum kemezi. Kenemizi.
Hey. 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 Hello, Andy. I didn't know it. How more Stella name? Hello? Hello? Hello, Andy. Chimo. Mama got on phone and auntie again. Hey. You want a card? Igwe. Can you chọrọ? MTN. MTN ma gwụkwa. Just gbada ebe nebo m nwere. Okay, na mgbada ebe ni. Okay. Nwanyị nwa keke me. Adam. Ịkara aka nọ? Hi. Listen, hi. Can say opposite since Johnny pick call. Jena eba na me call bogi call to phone nanten. Ke me kwan. Stella. Biko, I'm very busy. Oh, my schedule is the tight. Oh, when them joro n'aka. Them the mirror calendars, billboards, everything. I'm busy. Isn't it the more busy? Actually, this number your love. Kesi didn't busy. Not dinner. Say, I'm busy. I'm not in for this now. I need him space. Just get some space more. Otam. Okama kenere punki. E galawa emema da ho gina ya. Nga da ho gina ulo. Na de mena no me ya biko nu na de biko nu. Mo kwa nu asinga na repo. Ota him na wa. Mo asinga na repo biko. Yi na mu gba ga solve anything. Nga gina am di busy. Adi me o contract him jina aka. Oh. Chere. No time for nonsense, yo. Far up again, my so balagets. No time for kitchen. Ndina Apama. Igbo fufeku ato. Ibabamba feme kwazo. Anyhow, fire janata kolobo. Kamaru wasobo. Ndina Apama. Kedifanye na bofa. Tuofujo Fana wakarati neti popo Uburu fa wago tubanta ya ho Ndina Apama Elizabeth ana manife Apolonia ode kwekwe Temperature fadi kwa hot Ndina Apama Iya pafapa Tuofujo Fana wakarati neti popo Uburu fa wago tubanta Ndina Apama Elizabeth ana manife Apolonia ode kwekwe Temperature fadi kwa hot